Site na ozi a na-ebugharị na onyonyo ịntanetị gbasatara otu nwatakịrị nwaanyị gbara afọ 19 bụ onye akwasoro iko n'ike site n'aka ụmụ ikorobịa Isii na ana kansụl ime obodo Anambra West. Kọmishọna steeti na-ahụ maka ihe gbasara ndị inyom nakwa ọdịmma ụmụntakịrị na mmepe obodo bụ Odoziakụ Ifeobinabọ agbatagoro ya bụ nwata nwaanyị ọsọ enyemaka. Odoziakụ Obinabọ onye sochiri ya bụ okwu aka ọkụ abụghị naanị na ọ gara napụta ya bụ nwata nwaanyị kama ọ nọkwa n'otu aka ahụ wee nwụchikọ ndị a maka ekwu ahụ a na-enyo enyo ma nyefee ha n'aka ndị uwe ojii Criminal Investigative Department n'Ọka ebe a ga-anọzi wee si na ya wekpụpụ ha n'ụlọ ikpe. Chidimma Ikeanyụ nwekwara anyị akụkọ a ka o si wee gaa. Gọọmenti a na-achị Anambra steeti na ada tolerate ụdị ife a. O nwere onye mere ụdị ihe a na-agba nkịtị ya gọọmenti soludo ị na-egekwa ntị so n'iwu bụ na a ga-ebuga ha taa food onye ọsọrọ ya bụrụ nne na nna ha anya chọrọ ịgwa. Oriakụ Obinabọ bụ onye nke nebara anya na ya bụ okwu ahụ kwuru na ejidego ndị kpara arụ a bụ ndị a kpụjere na State Criminal Investigative Department dị n'Ọka ebe ha ga-anọ wee gaa ụlọ ikpe ka ya na obere nwa ahụ na nne na nna ha na-akparịkata nkata na ụlọ ọrụ ya nke dị n'Ọka. Oriakụ Obinabọ gbanụrụ iru nyere otu mpụ na arụ nke dị n'obodo ma kpọkuo ndị nne na nna ndị ikwu na ibe ka ha tinye ọnụ n'okwu a. O kwekwara obere nwa nwaanyị ahụ nkwa na ọchịchị gọvanọ Chukwuma Soludo bụ nke na-agbaso mbọ ike ịhụ na ụdị arụ ahụ bụ nke emegidere na steeti a ma kwuo na ikpe nkwụmọtọ bụ nke ga-ewere ọnọdụ. N'aka nke ya ka nwatakịrị ahụ onye nke emere ya bụ ihe kọwara na ka o si mee bụ na mgbe o jere n'ikwu nne ya nke dị n'Ọrọma etiti ka ọ na-anazi ka otu ụmụ nwoke jidere ya ma kpọga ya n'ofu ụlọ ebe ha nọ wee kwasa ya iko n'ike. Nwatakịrị ahụ bụ onye nke na-akọwa ihe a ma na-ebekwa akwa kwukwara na ọ bụ mkpu o tiri ka ndị nọ n'akụkụ ebe ahụ bịakwutere ma nyere ya aka ma kọwakwa na mgbe ọ hapụrụ ụlọ ahụ na-ana ka ndị ọzọ wakpukwara ya wee narụkwa ya ihe oyi n'ime maka na ha si na ọ bụ na onye rọfa na ha ga-egbu ya. Dịka nne na nna obere nwa ahụ si wee kọwa na nwa ha nwaanyị bụ onye nke ịtọ a na-ejide maka ụdị arụ a ma kwuo na ndị ahụ bụ ndị ama ama maka ịwakpo ụmụ nwaanyị n'ike ma narụkwa ha ihe ha yi n'ime nke na-ebute onye ahụ ịnwụ ka ọ gachara obere oge. Ha kpọkuru ndị gọọmenti ka ha tinye uchu n'okwu a maka ndụ nwa ha nwaanyị dị n'ihe mgbu ọkachasị ugbu a ọ ka na-achọ ihe ndị onwe. Ndị agha na-enyo enyo ejidere gụnyere Afam Ezenwa, Chijioke Ifeanyị, Collins Mbadom, Abụchi Okechukwu, Chima Obiekezie nakwa Sunday Okafọ.